Ekele m unu. Kedu ka ụbọchị unu na-aga taa? Kedu ka ị mere? Aga m ajụ agwụgwa abụọ ka m mara ndị na-amụta site na agwụgwa anyị na-eme kemgbe. Agwụgwa abụọ, ọ bụrụ na ị mara azịza ya, ịza. Nke mbụ bụ gwa m dum, gwa m yọm. Gwam gwam gwam, gwam dum, gwam yọm. Gwam dum, gwam yọm. Ọ bụrụ na ichecha nke abụọ m ga-ajụ bụ gwa m ihe a nụrụ ka e gburu mana anụghị ka ọ dara. Gwam gwam gwam, gwa m ihe a nụrụ ka e gburu mana anụghị ka ọ dara. Aga m ele anya ka m hụ ndị mara agwụgwa nke a.